ego ndị a bụ ndị na-akpali ego Ilonu fibe fa like fa kpala lili naba ifo ga na-ekwu n'ime obi ya si n'ọkpasi na mụji ego maka na ọ nwere ego nnu ifo onye na-enwere ego n'ọnụ ụwa na lili ka ọ na-akpanụ na ya na ife na-emenụ ndị na-akpali ego ka anyị na-ekwu maka mfanenu ndị nwere ego oyibo ndị kalili ọnwụnwa egonu gị na famego ifenu inwela aṅụli na-aba ọbụta na chiedebi na sọbịa n'elu ụbọchị afisi ofenu maka na afa dị ekpafi ọnụ gbanwekọtazi ife ndị fajọrụ na si gị gbakọsịa ndị ọmọchigoteki ndị obego n'enu na afa dị ekpafi ọnụ ọ bụ ndị na-akpali ego ka ije bezienụ n'elu ụwa do ka ijobe ndị na-akpali ego oyibo aga m ebido na be nna m nụ na-enwere nwanne m onye so na-akpali ego akpali Dọkịmanel Edobi eze onye ruru udo ga-adị n'ụmụ onye ụra na ụmụadị Egbuoma donu oge osi ejenu rọfkachi na New Jersey na Amerịka donọ na-akpali ego oke mmụọ nwere obi sale o ji okwu eme ọtọnụ oge ọ bụ na Edobi batalụ ndị mmadụ aghasasịa ọ na-esie gharụ mkpụrụ ọgwụ ugbo onye gị ma tụkwasịkwa ya ego ọ bịala oge mmemme ọ naba oghele ego naba ndị mmadụ a na-atụgharị ya ọ na-agha ego ọgha n'aka nri ọgha n'aka ekpe ọ na-emeghe aghịlịga anyị ejebe ọzọ obodo ka anyị gaa zute odogwu ezigbo onye egwu na-eme ego mkpali kedu onye anyị na-ekwuzi Chifuchi gozie bụ n'ike ụzọ Chukwu gbalụ n'ọzọ kwụlụ ahịa ka ọzọ kwụlụ ahịa ka Igbo niile nụ ọlụlụ ụzọ dịrị ọra niile onye egwu na-akpali ego saịbọọdụ ndị ọzọ kwụlụ saịbọọdụ ọzọ kwụlụ niile ahịa ka odogwu niile eme ego mkpali onye egwu na-akpali ego onye egwu na-akpali ego ezigbo onye egwu niile eme ego mkpali ahịa ka odogwu
Obereagu ekene gị anyị ejebezienụ na Meke na Ngọbala n'Imo steeti anyị je ekele odogwu o so na ndị na-akpali ego Obereagu Dr. Collins Chibuike Nneki Sobilio Chairman CEO Ofada Dubai China Limited aka na-atụ phone accessories na China ibisebi ma na-emekọ ọfọ plaza ọ na-eme ọfụma onokwu na Laba International na 04/09 FF na Soro Plaza na Laba International ndụmọdụ na-enye ndị Ngọbala bụ si were ọchịchị nye Honorable Chibuike Nneki Dubai Ofada ochie Dubai na China chie Ngọbala na Ngọbala ga-ama mma makalisia ezi nwa ndị Ngọbala ji webiri n'Imo steeti isi akpali ego akpali ka nje kene ezi nwanne m Moses Obi Wuga obele nwanne m ụmụobi n'odedi niile mego kpali ezi nwa ihe agwụla elu na ụmụ ọdụ ọmada Egbuoma de ụmụobi n'odedi Chairman CEO Rabbi Forest Rail Dedi na Nowere obele nwanne m ụmụobi niile mego mkpali ụmụobi Chifebere Igbo kwupụta ike ji eje mba one of Amụọka n'iso akpali ego Young na Madrid Chairman CEO Andal and Partner Nigeria Limited oji ala temọgọ email m wee gweta Ndubisi Michael onye kulisi n'iso akpali ego ofu nwa Egbuoma ji dị ebube na Malichia Ekweme ndị Igbo niile Elias Kandu Chairman CEO Amazia Travel and Tour Agency Central Behad na Penang Malichia Ekweme ndị Igbo niile Ekweme worldwide ezi nwa Egbuoma ji webiri na Malichia Chifike Chukwu mmadụ na-ezobili adreesị ndị ọzọ kwuru na China na-ezobili Ezelisiekwu n'ọzọ kwuru ezi oyibo dị na-emego mkpali CEO Express and Cargo Limited CEO IK Hong Kong Logistics Limited Ezelisa ezi oyibo n'iso emego mkpali na China ka ị na-eme ọfụma adreesị ndị ọzọ bụrụ na China anyị ejebe n'Ọhakpụ Eru West n'Imo steeti Chief Kalisto Ifunanya Eze n'iso wee bili nnu Eze Chukwu furu n'anya ọnọfọ Ọhakpụ n'iso akpali ego Chairman CEO Eze Cleaning Company na Germany
United Brothers, President Oluzonal Association na Munich, President Oluzurume na Germany, Okuamoji wa n'Ọhafụ mana Germany n'iso na ndị na-akpali ego. Enwelu ndị na-akpali ego, enwelu ndị na-akpali ego, ndị na-akpali ego maka ndị na-ekwu ya bụ ndị na-akpali ego, ya bụ ndị na-akpali ego, ya bụ ndị na-akpali ego. Chief Chinyere Simba na Soni Sowebili Ezugo Chinyere Wanofo Hapu Ancient Kingdom Odogwu Northwest Kisejenu Onu Nekwulu Ndimo na Hanover, CEO Mba na So and Sons Group Limited, Omero Hawan of Igbo land, Obereagu Onapụrụ gị fọkụ n'ọnụ na Germany onye ọma na-etuso isi na nwakụ na Schengen Europe onye ọcha gelu ụwa n'oji. Kenelu m lọla gị, lọla m Uche mba na Asọ, Ugosi mba nwanyị ọma na ịgadị, Osodiemak nwanyị ọma, Chinyere mba na Asọ n'iso eme ego mkpali. Producer ma Sunday Chukwu na-edu n'iso eme ego mkpali. Nwa bụ Rome na China n'ihi na-akpali ego n'ụmụ onyiro n'ụmụ ụmụlido kisi ejenu. CEO Sonny Bright Sons and Daughters Patent Stores Limited, CEO Sonny Bright Travel Nigeria Limited, Ojibise Mogo. Kenelu m lọlọ gị, lọlọ Chinenye Ụzọma Sunday Chukwu na-edu Omobi di ya. Nwabụrụ ome na China n'isi akpali ego. General Secretary UPU China Branch, Executive Member UPU n'Indonesia, Odogwu na-akpali ego, The Gentle Lion n'Uli. Chifundu bisi chaso n'ụbaso kwana na ndị na-akpali ego. Nwa welite obi wanọfọsara Izobili, Chairman CEO, Director ND Global Limited, n'iso na ndị na-akpali ego. Kenelu m lọlọ gị, lọlọ Ngozi Ọnụba na UK, unu na-eme ọfụma nọ. Chief Richmond Judu Babike n'iso akpali ego. Akonye wetara ụwanụ na Nọzara n'Oru West Odogwu, Obereagu na Nsek,
Obereagu 1 na Nottingham na United Kingdom. Director Richmond and Daniels Limited. Whom the cap fit na London ka ị na-eme ọfụma. Kenelu m lọlọ gị o, lọlọ Oluchi Patricia Obereagu osodi eme egbe ihe nwanyị ọma n'unu so na ndị na-akpali ego. Nze Chukwuma Eze Adachie Nwachia na Amaroji 1 Ofihia oke mmụọ nwata kwuo ọdadi ya alụsị odogwu ji nkata Obereagu na Germany. Efi na-enwere ọdụ chi ya na chụrụ ijiji. Chairman nzukọ ndị Igbo na Hanover. Coordinator ndị Igbo na Germany. Ya bụ onye ndu ndị Igbo niile. Oshindo na Hanover. Chairman, Chief Executive Officer, Eze Shipping Company Limited. CEO, Eze Motors Limited. Ochendo na Hanover. Oke mmụọ iso na ndị na-akpali ego. Odogwu ihe ala ji wede ebube na Germany. Injinia Victor Bekebele Chukwu dị na-akpali ego. Ezi nwa ugbo jide ebube. Nwasi ugbo wee bịa. Mmiri enwilo 1 ugbo niile mmego mkpali. Igbo dị mma na-edo na New Jersey odogwu oke nwa mụlụ n'obi o. Injinia Victor Beka kenelu mụ n'ụlọ gị. Dr. Mrs. Chinwendo Martina Ibenka. Injinia Victor Beka iso na ndị na-akpali ego na New Jersey. Obereagu Nostra nwa Egbuoma ekele gị. Anyị ejebe na China ka ndị ekele ezi nwa obosi jide ebube. Ka o si so Chukwu n'onye obodo si na China mmiri n'obosi. Ezi mmiri obosi, mmiri ọma, mmiri ewilo. Obotes Logistic Contact Obosi for your quick and reliable delivery. Mkpali nwa nwere obi sale. Anyị ejebe n'Egbuoma nụ ka anyị gazi utofu nwa na Jakarta ka anyị na-awụnye. Chukwu dị Christopher onye ọma Egbuoma dị na-eme ego mkpali. Sisi Chukwu dị onye ile ngosi odogwu dị na-akpali ego. Nwanne nke mmụọ dị na-eme ego mkpali. Omenka
ego sisi Chukwudi nwajiri nkata dagụ na Jakarta n'Indonesia nwajiri nkata dagụ Ndinakpali ego adreesị ndị Egbuoma na Jakarta n'Indonesia Prophet Chidianene N'isobili aka mụ mmadụ na Nnewi n'Isakpali ego onye amụma gafife ga-emechi ofu onye gbajiri aka na-enyelu ndị aka dị mma aka n'ọgbajiri aka ọ na-enyelu ndị aka dị mma aka nụ akawa mmadụ odogbuo Ndinakpali ego ị na-eke ego n'aka ọ sị m keneli ezi oyi ya nụ na Lagos steeti ahịa yoyomi esi nwa Yoruba aka sị m kene gị n'ụmụdị m mkpa na Nnewi ka aka nwa mmadụ si eje Chukwudi Nsọfọ onye ọma N'isobili akụyo na n'ulinu akụyo onye ọma Ndinakpali ego akụyo bili akụyo oil and gas akụyo entertainment industry n'ụmụ ọmụli gị sejenu Ndinakpali ego anyị ejebe n'uru ọkpala n'ime ọzọ buru n'egusigo Chief ụmụnna Chimagoziwo Nnamdi Akụdala enyi 1 n'Ọzọgwu Chairman CEO Nazel Radiation Limited Plumbing Material iji eme ọfụma na Abuja CEO Nazareth Table Water ọkasị mmadụ na mmeli na Abuja ofu nwa ọzọ bụrụ tugbo eji ebibe na Abuja iso na Ndinakpali ego Nze Chinedu dike mma n'Osowe bili eze mmụọ ndị Egbuoma ọhịa fụrụ akụ nwa arụrụ ọzọ akụdị fela ọnụ edikpata ekwuru ọya nwa bụ onye si na akụdị fela ọnụ I get 1 million is for your pocket kenelu m lọlọ go lọlọ ihe dị mma nwanyị ọma osodi eme eze mmụọ ndị Egbuoma iso na Ndinakpali ego maka na ihe sọrọ gị ka iji ego ga-emene n'ụwa Chief Chinonso nyere mba N'isobili Akụọma wanọfọzara N'isemego Mkpali Managing Director CO Onyerimba Global Limited aka na-eme building material na mbudo kenelu m lọlọ gị o lọlọ Ifechukwu Onyerimba
obi ya nwanyị ọma osodi eme n'unu so na ndị na-akpali ego anyị abatazie n'uli nno anyị jebe ebe odogwu chimkisilaladi ugebe na-aja wanokuli odogwu n'igadi ị na-eme ego mkpali awilo na China onye ọmasị obi na-anọ n'uli wee bịa Chairman CEO Kings Royal Hotel and Suites na n'uli odogwu gara mba niile nụ wee butezi ike wee mmalụ na asị na no place like home wee bịazie ebe nne ya wee bịa lụọ ọgbaligbo ghali dị na hotel iluzie na Kings Royal ifu na ego dị mma na mkpata ego dị mmanụ ikili ife alụrụ n'aka n'ibu odogwu dị na-akpali ego ibielu na Kings Royal ifu na ego dị mmanụ na wilo na-akpali ego ugo ebe n'aja ezi nwazi ulieke Kings Royal Hotel ebe anyị na-alaja aka ebe anyị na-elu olili ibielu na Kings Royal isi ga-atụgodigo oyi ebe anyị na-eli olili ife ọbụ na ịchọrọ ebe anyị na-alaja aka ịbịa na Kings Royal ebe anyị na-eli olili ị ga-enweta ya ebe anyị na-alaja aka Kings Royal Hotel ebe anyị na-eli olili ebe anyị na-elu olili ebe anyị na-alaja aka ebe anyị na-alacha aka ebe anyị na-eli olili ebe anyị na-elu olili ebe anyị na-alaja aka ebe anyị na-alacha aka ebe anyị Kings na-eli Royal ebe anyị na-elu olili ebe anyị na-alaja aka ebe anyị na-alacha aka ebe anyị na-eli olili enwere ndị na-akpali ego nwekwa ndị ego na-akpali enwere ndị na-akpali ego nwekwa ndị ego na-akpali na ndị na-akpali ego